ndị be anyị ebe ọbụla nọ wee na-ekiri Igbo a ama m na afọ nwa afọ Igbo imirikiti ma ya n'ụzọ pụrụ iche ewe ihe niile eji mara ya mana ọ bụ ya chọpụtara Igbo Youth Movement ya bụ ọnọka ahụ ọ chọpụtara kemgbe ụwa na nso nso a ka o mere emume icheta oge ehibere ya mana tupu anyị nagara nna biko kenegoro ndị Igbo na-ekiri gị ebe anyị daalụ ndewo ma dịka isi kwuru na nso nso a ka ị mere emume icheta afọ 20 na ụma ibidogoro ihibere Igbo Youth Movement kedu ihe na-agbago ume kemgbe afọ a wee rute ugbu a daalụ Chizzy ya m ekene ebido mba ikene na mbọ ị na-agbalụ Igbo maka ife anyị na-alụ dị oke mba ana m afụ ka isi akwalite asụsụ anyị akwalite omenala anyị akwalite kọlchọ anyị jide ka iji well Igbo Youth Movement bụ Chukwu debelie ọ bụrụ mụnwa debelie Chukwu debelie 20 years ago arọ 20 gara aga ka Chukwu debelie before then enwere ndị nke na-emebu nke akpọ Igbo Youth Council in the 80s mee nke akpọ Igbo Youth Congress in the 90s IYM bụ Igbo Youth Movement bidozi 99 in fact May 28th 1999 ka launching here 20.5 years ago ife Chukwu ji wee dobie bụ na Chukwu chọọ ka o nwee ụlọ ọba ka o nwee ọrụ so ekene niile ọtụtụ niile mbunye elu niile dịịrị Chukwu nke mbụ m chọrọ ịma bụ maka na anyị na-anọ n'ọnụ ka anọgo nke emere nso anyị nọ ya ọnụ ka niile na-eme tupu ị bịa ebe a ewere m na ya na-ekwu ya nsị kpara ka isi eme ya ndị niile gbara ọkpụrụkpụ na Naịjirịa ọ sọ na Igbo ma ndị Yoruba ahụ ma ndị ndịda ahụ na-abịa mmemme gị kedu mmekọ gị na ndị mba ọzọ amara Chineke amara Chukwu ife anyị ji eme invite na ndị Yoruba ma ndị Middle Belt ma ndị Delta bụ ndị share our vision bụ ka edozie Nigeria wuchie nye azụ etu ọ dị mbụ na First Republic 1963 Constitution mgbe e nwere regions ka devolve power back to the regions ka ewetụla down power na center ka the regions nwee ike ịnakọta nwefa education, agriculture, infrastructure, even in ka the regions nwee ego nwee ike idozi befa eme ya etu a ọ ga-adị onye ọbụla mma nya ka anyị na-ekwu maka ya so ndị niile efuru esi mba ọzọ were abịa ife na-eme bụ ndị believe in our vision. Last one eme 81-year-old Obong Victor Ata, two-time governor of Akwa Ibom State, was our guest speaker, and his speech, how to make Nigeria work. The Chiazu 1963 Constitution. See what Chia Nigeria structure Nigeria so it wade na Mbumbu Zik Awolowo Amadu Bello the conference kwete ndị ọcha colonial masters bụ kwete na ka a ga-esi structure Nigeria ka o wee dị mma ife a na-akpọ ya bụ true federalism. Nke ọzọ m chọkwara ime bụ ọ bụ sọsọ na ndị gbara ọkpụkpụ na-abịa ndị ntorobịa na-esi n'ebe niile jupụta nke mere tupu eme nke a ebe ile ọbụla ị na-eme ya ọ dịzụ ndị mmadụ na-ejupụta gbuo n'ilo na-azọbazi na-ajụzi ka ndị mmadụ ga-esi bata gị na ndị ntorobịa gị na ndị okenye gị na ndị gbara ọkpụkpụ na-emekọ hapụrụ ihe ị na-eme n'anya mmanụ ọ dị ka iwere ndị iwe na-ewe na-agbaghị mgbe ọkpụrụ maka na anyị na-anụ na-afụ na-ewe ndị na-amaja gị na-achọghị ogbugbu kedu ihe butekwara nke ọ bụrụ mmaja achọghị igbu mba eziokwu mana fama egbu maka na ndụ m dị n'aka Chineke ndụ m anyị fụ dị n'aka Chineke ọ Chukwu nwe ụwa anyị nọ n'ime bụ ụwa Chukwu nwere onye bụ Chukwu onye dobere onwe ya nọ na ya bụ Chukwu na-edisive onwe ya enwere Chukwu Father of the Lord Jesus Christ, Father of the Holy Spirit, great triune God, God in three persons, the Almighty Jehovah. He ruleth in the affairs of men. And
enwere onye ga na-edisive onwe ya na-eche na ya bụ Chukwu mana abụrụ Chukwu. Adama akpọ ndị a ife Adama ịnọ n'ofu ka fasa agba mgba ife anyị mee na-agwa ndị mmadụ abịa na ife meli ya bụ n'ogologo akụkọ enwe ife izi ikwu na onye ọbụla bịa na-eme onye ọbụla na-abịa maka na o tegonu fafugo m maka na Igbo ga-enyo gị enyo ife ọbụla ị na-emefu Igbo ga-enyo gị ka ma dịkwa shọ iburu kịta pụta afịa Igbo ame gburugburu sobe gị mba a ga-enyogoro gị amalụ ma Igbo onye wayo ma Igbo onye eziokwu ma ife ị na-ekwu ma a ga-enyo gị for a long time wee fụzia Igbo onye eziokwu. Enwe onye jụrụ m editor na Lagos bịa na my hotel ma eme interview ọbọdụ onye Igbo Yoruba sị m kedu ka mụ na Ojukwu na nnukwu mma intensely mụ na Dr. Lex ekwu eme ide na nnukwu mma intensely mụ na Prọfesọ Ben Nwabeze mụ na ndị Igbo niile na nnukwu mma intensely kedu ife dị m sị a na-ama akwa m na ọ ga-abụ na fe yochago m maka ndị anyị na ndị ma ife ma ife ọfụma bụrụ ezigbo akwụkwọ na ọ ga-abụ na fe yochago m wee fụ na obi m ụdị ọcha na ife m na-ekwu bụ eziokwu. IYM bụ Chukwu wuribelie ife Chukwu ji wee debie ka ọ na-alụ. Enwere ife ndị Igbo na-akpọ judging others by your own standards. Enwere ndị lo na ife bịara ime bụ mgbokọrọ ụmụ ikolobịa fa na-efe flag kwụọ na line na-ekwu ukwe ka na-atụrụ m ego bụrụ politician ka na-eri ọ bụrụ ya ka m bịara ime mba ndị chara n'ụbọchị a na enweghị jikọrọ gị na ikwere chikwu nkwa na ị ga-abanyerịrị na ndọrọndọrọ ọchịchị. I'm almost 60 years old. Agbara m na politics mgbe m nọ in my 20s, 30s, 40s. Ọ bụzị na ọ lụzie 70 ka 80 ka gaba. Onye ọ bụla na-eme politics na Nigeria fall into two categories. Onye anụ arụ na-asụ ụzọ chọrọ ịbanye ya ka o wee nyere onwe ya aka and onye dị na iyi those are the two categories enwere na-aghọta adị etu Nigeria si just by politics. Politics in Nigeria bụ the easiest way iji kpata ego. Mụ na anyị na-abụ n'aba fụ ndị anyị ma na enwere mfanwe fabụrụzie gọvanọ oze ite orimili atata ebe a ka na ịba kpata ego. Enwere onye isi zuru oke na-aghọtara na politics in Nigeria nwere ka o si dị. Ibe a na-akpụ ya bụ caliphate compliance. Ịma abụ politician na Nigeria ma ịdụrọ caliphate compliant. Enwere ndị nwe Nigeria ndị na-achị Nigeria ndị ji Nigeria ji kpaa ya ife kwuru na-eme ife chọrọ na-eme fa ruo tata mụ na gị na fa na-achị fa bịa kwuo akafe etu a ego akafe etu a tụkwasị okputa ọjị onye ọbụla daa na na-azọ fasị gị kedu ka ime ọfa ka a na-efe ịchọ ka ọ dịrị gị na mma na Nigeria ịchọ ofe onye ndị ugwu ị na-etili ya mkpu ị na-alachi ya akpụ ụkwụ ife a na-akpọ bootlicking ka ụwa dịrị gị na mma. Enwere ka ị bụrụ politician na Nigeria ma ịdụrọ caliphate compliant. So ndị ya na politics bụ ndị dị caliphate compliant no na pretend na vadro fadi imekwu eziokwu ma ebu commissioner na Rivers State ma Akwa Ibom people House of Assembly member na Cross River ma na Delta imekwu eziokwu na Nigeria ikwu eziokwu presidency ifo no your governor ewepụ gị. Enwe ndị nwe obodo a bebie ya bebie etu ọ dị na-asọ oyi ọfa nwe so ibe ya na politics ịmana ike ekwe nke fa kwuru. Ndị ọbụla na-eme politics in Nigeria sị gị na ha gbarọ na every politician in Nigeria must be caliphate compliant na asị n'onwe ya sị. Enwere ibe ime ekwu enwere n'ogo area ma ịbụ senetọ o ịbụ gọvanọ o amaki ya gị. Enwere ndị nwe obodo nọ Nigeria ji akpụ naanị na-asọ oyi ịbara ya na politics iwuriri bụrụ nke afa kwuru ka ihe ada eme nke afa chọrọ ka ihe ada ekwu ife eziokwu inefu anya ife eziokwu kwuchi ọnụ mụnwa bụ Elliot Ugochukwu-Uko Ugochukwu ka adịrọ n'ọfụ chọrọ m ka m na-esi mbanyezie na-ekwu ife ndị ugwu chọrọ ịnụ. Any politician na Nigeria sị gị na ya adịrọ caliphate compliant na asị you must be compliant to ife ndị nwe obodo chọrọ. Ikwu na eziokwu they deal with you. Ị ga-ada etofa asịfa na nke afa gburu amaka na ba ga-ewepụta hate speech bill na ọmaka na amagburu onwe ya na nke a mere gọvanọ kwuru ikweta ka o wee dịrị gị na mma. Onye abụkwa politics Nigeria.
ịbanye ị na-azụ okwe nke gị ị na-akpata ego nke gị na-eli ọ bụrụ mmadụ niile dị cheap ịbanye the caliphate compliant enwere ndị a chọrọ ya. Ọ dị ma ihe na-atụ anyị n'anya bụ ebe ndị ntorobịa na-ege gị ntị ndị be anyị ọkachasị ndị Igbo nọ na ndọrọ ndọrọ ọchịchị ha mara uru ịbara maka gị na ndị gbara ọkpụkpụ na-eme ndị okenye na-eme ndị ntorobịa na-ege gị ntị gịnị mere na ha abịara gwa gị oge ka gị na ha lụkọ ka amara ka a ga-esi hazi ala Igbo dị mma ya bụ ndị anọ n'ọchịchị ndị a na-agbaghị mgbe okwuru fa chọrọ ka ala Igbo dị mma abaghị ka olive ife ka ọ tara ife ka o gosi apartment na Dubai ruo steeti ka onye sị gị ga-achọ ka Igbo dị mma. Onye chọọ ka Igbo dị mma bụ ụmụaka iwe na-ewe osisi nyefa their own obodo na Nigeria. Ndị a bụ ndị chọọ ka Igbo dị mma. Ndị chọọ ka Igbo dị mma bụ ndị a na-enu ife a na-ekwupụ sisi return to Nigeria ta etu ọ dị before the war fa chọọ ka Igbo dị mma. Ndị ọchịchị ya niile bụ just ka ọ banyeliri ife tara ife asọ. Ọ bụrụ na chọọ ka Igbo dị mma na n'ala Igbo enwere ụzọ dị mma n'ala Igbo enwere international airport n'ala Igbo ma ọlụkwanụ ndị Igbo kasị eme travel ịpụ ọfụ kịta na Abuja bụ Lagos fụ plane na-eje Dubai China 80% of passengers nọ ya bụ ndị Igbo. Anyị nwere airport, anyị nwere seaport, ọdụ anyanwụ niile nwere seaport. Second Niger bridge oteke kwuru maka ya Obasanjo kwuru maka ya na Yar'Adua kwuru maka ya na Jonathan kwuru maka ya na ewele ya na-azụ okwe ewele ya na-azụ afịa. Oge a chọrọ ihe ọkwa ọchịchị abịa si na mụ na anyị na-abụ na ebe a ka anyị nọ ndị nwe ụwa kpọkọọ ndị Igbo niile agbakọọ n'Enugu airport 6-7 years ago I think na Jonathan na-abịa imege international airport n'Enugu airport n'onwe mụ na anyị na-abụ na mụnwa bụ Elliot wee kwuo okwu sị ka ezi ife a ga-eji kpọkọta ndị Igbo niile ma ndị igwe ma ndị ụkọchukwu onye ọbụla abịakwuru n'anwụ na airport. Enwere international airport n'ugwu Awụsa 8 of them. Enwere ụbọchị kpọkọta ndị ife niile abịa ka emeghe ya. International airport n'ugwu Awụsa nwere facilities international airport long term international airport niile nwere. Ka ezi ife nke anyị ga-esi bụ abịa akwụkwọ Igbo ihe like school children anyị mere interview. Fasị m Elliot ọkwa ndị Igbo ndị be anyị bụ ndị na-humiliate ndị be anyị nọ ndị Igbo ndị be anyị gbaa Jonathan okirikiri bụ ndị si kpọkọọ ndị agadi nwoke aka bịakwuru n'anwụ na na-emeghe ọrụ si na international airport ndị Igbo niile gbakọọ n'anwụ 6 years ago ka emechikwazịrị na-asụ na ọrụ mgbe ndị be anyị kịta azụ ụzọ adịrọ ụzọ ụgbọelu adịrọ ụzọ ụgbọ Igbo adịrọ asị na abịakwa n'afọ niile anyị na-ata some people befasị na bụ Igbo leader ifele a na-emefe Igbo leader of the most oppressed people in Nigeria. Igbo leader of ndị na-enwere ọnụ okwu na Nigeria. Ide eme ifele. Ị na-aza leader of ndị na-enwere ụzọ befa. No industries, no nothing. Ifunugo ndị ugwu kafa gosiri akwụkwọ bulu akpafa mesa youth service bulu akpa migrate ya bịa Enugu abịa Owerri ịchọ ọrụ ifunugo ụmụaka ba gosi akwụkwọ fekunye jebe Kaduna jebe Abuja jebe Lagos. Enwere ife dị ebe a people na-asị na bụ Igbo leader of the most oppressed people in Nigeria. And whenever I walk, it's an Igbo leader. Can you leader since 1970? For 50 years in Eko Igbo leader. Can you leader Igbo to? Ilite Urana airport. Ilite Urana second Niger bridge. Ilite Urana seaport. Ilite leader who's on the man. No industries, no nothing. In Eko Igbo leader. I knew about the Igbo leader. Oputo Bia. February fella. So ụmụazị a na-ewe iwe bụ ndị ga-azọnwụ ndị Igbo bụrụ ndị Kenya. Ojukwu na m okwu gwara m sị m na ụmụaka iwe na-ewe bụ ndị ga-azọpụta Igbo na ndị ọgbafa Western generation ife ọjọọ na-egwe m. Ọ dị ma dịka ọ dị ugbu a anaghị ekwu ma ndị chọrọ ikwu okwu na a ga-eme okwu ịkpọasị nke ha na-akpọ hate speech na ihe ndị ọzọ ka e wee ka ndị mmadụ ghara ikwu gbasara ihe na-eme na be ha ka ọ dị ugbu a ka ezi ebe ị chere na ndị Igbo ga-anọ ugbu a. Amụrụ m ebe ndị ntụkwasịrị obi ga-azọpụta ndị Igbo bụ ụmụaka. Mụnwa nọ na trench for 38 years
My first group, Igbo Youth Council, in 1981, 38 years ago, while I was a teenager. I work on Delmina Club, 12 Adelabu Street in Owani, my Igbo Youth Council. If I had to be 11. I make the Igbo Youth Council, no, Billy Ikeja, one office na Ikeja, below Igbo Youth Congress in 1991, 10 years later. I make the Igbo Youth Congress, so 1991, 99, the Munavana near, I said, what have you, Rapolofia, Poa, Wafa, Bido, Igbo Youth Movement, Ntamaki for 20th anniversary a few weeks ago. Good. That Igbo Youth Movement, Kuzilimife, Namarama, therefore, when one of the position in the Igbo, whatever about all of the Igbo. Because I make IYM seminar. Neje dulo Ojukwu dulu ndi Igbo neje IYM seminar ebe ndi Igbo no Nigeria. Manu ifo umuaka na agwa m. From IYM seminar kan di we malu ni iwe na ewu umuaka na the younger generation amulu ofu amekwe na mkpali onodo edobelo ndi Igbo na Nigeria fa amekwe. Ebe meje na ofu ife. Mamelo IYM seminar na People's Club Hall, Ajao Road, Surulere, Lagos. Ofife kafane ekwu ndi traders na azụ afra allowance ngeju hall a ngeme invite. Feju ofife kafane ekwu. Mamelo na aba ofife. Mamelo no Onitsha, Oka, Enugu ebe no wa. Abakaliki ebe ni ofife. Ni kana Nigeria agugo fa. No, the family in Nigeria na fa na hand the over to their children. No, Nigeria the UEFA, area B, and never lose Laya. Or not Odi Nigeria by way. Zolofa Banisi, the Baba. Nafa like Nafa may will walk on the Afu, hand you over to Mofa. No position of slavery, if I get change here. Umwakane we were below Wabandina Church. Umwakane we were for even name. For the donor, my kango. For the donor, this is the moment. Nothing, even from my Igbo Youth Movement seminar, my IYM seminar, even the mere Abolakeka Nigeria, even the Meliabu, I will allow white prince Igbo Code of Conduct for more than 20-something years and make you free. Name me my seminars. I may say arrange evening studies for traders to well. I can all know how we must behave well. I know from the but the what I have in my effect. Na problem I have jealousy more. Problem ni bo Nigeria ni nebo ono do ga dey agba poro ya jife to just and for jealousy. Kai mal kai is na jido e ba fu no na metat seminar kam mo we no zia no mu akase every generation man 16 years man 15 years no the fan na Nigeria no one fa ma e wole hand ya mufa o wani aka ebi juaju o si obeloge kita ya no anwan mutanwe o ya mutanwe aka o mu aka atolo kwa no ya na Nigeria cut off mark jam nkefa adije afa ko second class citizen ya kokwa na ye na obu na meje je si kewa ndeko kwa ka na ekwu eri oge na wo no obodo niile fe kwere me fe na mana ga emecha me agbakwa no mu ndị na-achị obodo aghọtara ya. Let me tell you something. The problem bụ na ndị na-achị Nigeria aghọtara ụmụaka Igbo ọnọdụ fa na iwu fa na-enwe fa aghọtara ya. Ndị kwesịrị ịgwafa achọkwuru ịgwafa ndị kwesịrị ịgwafa ọ dịrọ convenient for them ịgwa ndị na-achị achị eziokwu. Fa gwa ndị na-achị achị eziokwu fa lose their job as informants. So the problem bụ na ọnọdụ ụmụaka Igbo I can't communicate here properly to ndị na-achị, not just this government, every government. I can't want a government to water. The true position bụ na ọnọdụ edobere ndị Igbo na Nigeria adịrọ mma. Ndị Igbo by their DNA, the Republican, fearless, independent-minded, and follower of liberty. Igbo ike debe ndị ọzọ n'ọnọdụ ahụ, fa may accept. Igbo dị iche their internal constitution.
their chromosomes, chromatids, their internal, their DNA. Ndị Igbo ama ekwe. So ndị okenye may accept because na Emily Fanaya suo fa akwo bo fanti you have a melody for may accept. Then ndị okenye afuku bu elite club ndị Igbo. Now survive in Nigeria. Nigeria bụ no man's land. Even the Lebanese, this is in the Quran. By from Nigeria bụ no man's land. So anybody can survive in Nigeria. So the Igbo elite can survive anyhow, so they don't bother. But Umuaka no one are humiliated from primary, secondary school. They notice that now, as only Igbo and Nigeria no there, I don't know. They don't like it. Finally, we were. Since if I were really well that, and when the government offer Sifabia, it has never happened. It I wonder why. Government in Apondi, Ntole Madu, Zamfara, Wofu, government in Apo, Ndinebu Madu, na Kaduna Express Road, government in Apondi Apopusin Madu. Government in Abondi, Boko Haram, Wofu, for Lizzie, Umaboko for the kidnap on school. Government in a main fight in Niger Delta, Wofu. Government in Abon Modern, Organi Messina, Abobarum, we were. Why? 2 reasons. Government like our Otaro. But the problem can never be solved unless we no longer engage or unless we restructure Nigeria. Government like our Otaro. Second reason, the most dangerous reason. The second reason, a very evil section of the Igbo elite, but informants. Now, each government, don't worry, I in this political space, I in charge. Don't worry. Don't worry. How do you look invite a God as informants? A invite, they lose all their job as informants is the only means of livelihood. Fan on an Igbo. Elders, so some in their 70s, follow informants to the authorities. Now, sabotage if we can eme. Ana kufu kufaneri, abakotani iyaneri. Government may work engage as solve for the problem. They will lose warrior as informant. Amakotani yego kaneri. He doesn't want that. Ojo can still not on. Nyawana. I want government that is very useful. If I can't go worse, no nyawana eba. Everywhere now movement of Mwaka and happy Buso Mwaka and Mwaka that is the reason. Unless Mandiawa as a Polano was a government okay, come and engage these children, government will never engage. I'm aware that government that several, not even this government alone, to engage Mwaka to invite them. Some Igbo people, Igbo, Ndio and Igbo, so not far with this space. Not far. Not control this space. Even a paid informant or choro came engage. Engage, the problem is resolved. The problem is resolved. Or if I made the very neighbor and I will go. Ihe ọzọ na-apụta anyị ka na-ekwu ka isi eme ihe a na-ekwu ya na-achọ ọdịmma ndị Igbo na-asị ka akpọ ụmụaka ka akpa maka na echeta m na-ewe oge ịkpọkwara onyeisi ndị IPOB jee ka ndị isi na-achị na ndị Eastern Governors ka eme nzukọ ka emechara nzukọ ihe na-ebe ka na-ebekwa mana ihe m na-ajụ bụ ha nọkwa n'ime na-achọghị ogbugbu n'ogbugbu ha na-achọ Agara ndụ mmadụ n'aka Chineke fa mara ife fa nwekwara Chukwu fa mara Chukwu fe believer na Chukwu bụ ndị ọjọọ anụwa fa ma egbu ụmụ so ife Chukwu kwuru ga-eme ibe anyị na-ekwu ma over 2 years ago right anyị ji efufa governors na Enugu Government House ka agago anyị fụsịa governors ehihie meeting na a ga-emeti in 2 weeks time gọọmenti dize kpọbaza egbe ka agbagbuo you know. So the problem is that everyone in the government government that throws go in the government useful information in the past. Was arrest on the information. They invite to do it to your information. Lagos call that the information.
brand more. If I na so government atrocious government. Finance government don't invite Umuaka and we will solve it. Don't worry. I got solve where. If I just I got solve where. Can I put a go and that's all. That's all. Law control this space. That's all. Man, only when he fell. It's not control this space. Space in our control, and what was at the money? Space in our control, and what industries, and what all no government presence. Space in our control, and what a seaport, and what airport, and what nothing. Even railway plan, I know how to offer railway, but in so I got wrong kind. Nothing good in America is not in charge of this space. Can you believe it? You were the one for 50 years in the charge of this space. On the charge of this space. I don't know I can't have that. Government should have done when I was a young man in all as PA. Oh, yeah, make you return. I need it. Oh, no, this space. Space, I went. Even a woman, in every betray a woman. Arabu say, in our information area, no fool woman. Maybe their friend, and I beg in so many information. In a sabotage, I don't know, like him, when war. Chain and mother. Amago. I know for 38 years. I believe when I study people, now study situations. How much am the bar and Igbo? The other way now, I'm saying I want to go right. I don't know if you ever go to a video. After the video book, these are the people who killed me. That's the title of the video. I'm using the opportunity now. Your Omowa video. I try my from video for pata. If I ain't Polonia, Bezio. The video, forgive me, not very sharp. On my iPad, can you wear me in my bedroom? If I did into 3 different videos over there, all metro. Oluguchi, Jitakwamo. Facts by you. No one other video. You want to go? Oluguchi, Jitakwamo information. Look at the video where they talk. With my friends, Mother said, Mother 11 in Nigeria, 16 people was at destruction. I told my from Bechi and released the video. I follow me. Bloom, that's all. So, but Fabe boom or less than what you work with there. One more time, when I get never, Nanjaze, I could be the Ocha. I come to water. So even Melody Abuna, I call one in there. Call Wafa. Call Kavasi for the past 20 years. Kavasi achieved 10 years ago near my mother. Kavasi bought my 190 Yoko. Kavasi what could you boss him? Send a mamma. Kavasi now chum. Kavasi kidnap him like he were cables by my mother Nana. Kavasi now chum. I buried 2 of my children and anybody movement. Any move from 13th of October 2002. I won't have one for the Notata. If I can't do 17 years. Now I on the Bobby. There you naturally more 6 years ago. Never send the email. Yes. The email if I send them will make my biography. I got launched next year, but number 1 the IYM story. They are in for the past 20 years. And what I'm time for them. I'm going to go to so even now, I couldn't do one video. All 3 videos up 2 hours 23 minutes. At almost 60 all the fight, but to sabotage, subvert, any every Chizzy. Igbo Youth Club, whatever. India have sent the one young boy if you name with information. He may said mother or make invite be let's say, hey, living in a man or Makana or make your blow each more like living in a all we have to subvert and undermine any Igbo group na Igbo they could undermine so subvert blackmail blacklist make sure they make impact and akufo ugwo ndị azoro ndị Igbo abanisi nwe Nigeria na akwu ndị a ugwo fabu paid informants
Some of them in their late 70s, some in their mid 70s, old men. Of our Balo when I Igbo, of up on the other Igbo. Onye isi ihe anyị kwuru maka ndị iwe na-ewe ndị ntorobịa bịa na-egosi maka na iwu a na-apụtazi n'ikwu ọkụ ugbu a nke mere na ha na ndị ntorobịa ụfọdụ asịgo na ha chọọzi ịfụ ndị ndọrọndọrọ ndị Igbo na obodo Igbo n'ụzọ ya n'afọ a ga-abịa mee ya itie ihe iche na were oge ọ ga-eru ndị a apụtazie jebezie n'ụlọ chọba ndị a na-eme ọdịka we don't pray for that. Mana even if you this video to clear the video agwa ụmụ Igbo okwu ekwa ndị gburu ọnụ amazi maka edenye ha award I follow me ọnụ amazi maka edenye ha award ị ga-eje fe egbugo m right ndị zụtara anya ọkpa n'isi na-agbagbusikwa unu na fight for freedom na-agbagbusi unu na-akwụ ụgwọ ha nwa kpebie na ha ga-egbu nwa ebe Elliot Ugochukwu-Uko na ha ga-egbu m right ọnụ amazi mụrụ ga-enye ebe award ma ga-enwezi tsunami earthquake ọnwụ amazi akwa ka mbe Igbo youth that my video bụ akwa kpọfafa ma onye nke Anambra former minister kpọọ m afa ma onye nke bi na 77 years akpọrọ m afa maka ọzọ 73 years akpa kpọfafa ha nche niile plan to eliminate me akpọ mfafa na-akwazi ụmụ Igbo unu ma m na-eka ndị unu epepe m marụ m na ndị open nekwa ndị afọ agbo m finish ife abịa emewu bụ igbu m ọ bụrụ secret advance eche cha ụmụ ikolobịa ga-abịa ha gbaa round be ha na-ekwu ukwe jụọ fa ajụjụ jụọ fefe Elliot Ugo mee unu ji gbuo ya asọ ọgwụzife yoru sọsọ aba akwa mbere ụmụ Igbo na my video achọrọ m echi afụrụ ọgwụ na-ekwefa jee rube ha jee jụọ ha kedu ife Elliot mee unu ji gbuo ya finish their children and great grandchildren survive for the tsunami it will be a miracle no fa gbuo m fa nwa n'ọlụkwa a na-akpatakwara ha ego ego sekuriti ha na-erikwa na-apịgbusikwa ụmụ Igbo ndị ọzọ na-apịgbusi na ha dị complex ha sị na ha dị complex fa ma egbu m ụwa ama it's impossible the whole world ga-ama a ga-eji afa agụ egwu from generation to generation ụmụaka ya ugbu afara apịgbusi ka ekwerefe ụmụaka mee nothing finish ibe na-agwa ndị Igbo niile mgbe ejiri onye isi fa na detention 4 years ago ejem round mụ na Chief Mrs. Maria Okwo jee to Igbo leaders wezifa kedu ife unu ji na-akpọrọ ụmụaka their boy a na-akpọ Powerful came to my house n'Enugu wetara m newspaper punch newspaper igugulu ị ga-afere na punch ebe onye isi ọha na-eze that time somebody ị gara iwe si na ihe ụmụaka na-eme the treasonable felony not treasonable ndị isi ndị Igbo ga-ekwu not treason biko ebe ndị obodo ndị ọzọ na-echeza ndị Yoruba can not do it ndị obodo ndị ọzọ na-echekwa ndị ntorobịa okporo ụzọ ahụ bịa onye ga na-akpọ somebody elu ogbu ụlọ every day ọ na-akpọrọ ụmụaka na fight for freedom newspaper gbori ebe mgbe duru Maria Okwo weje round Igbo leaders message him to Igbo leaders then ọ bụrụ na support ife ụmụaka na-eme please don't sabotage them don't fight them don't attack them it is either you support them or you don't how that you don't go support whoever they know they can get what they want without you but please if you about each other in your faka don't sabotage them don't fight them about that reasonable felony about that attack as na high sabotage Biafra sabotage it again how that you don't join there if you don't want to join them how not we guys making the ọgwụsị ya ka fajize kọọlụ ndị nwe ụwa ndị nwe Naịjirịa na nna m bụ onye isi ụmụaka a na-achụgharị m sisi ga-egbuo m na m kwuru eziokwu adịba m kwuru bụ eziokwu ebe ọbụla dị m je ga-ekwe ọ bụrụ na ị chọrọ ịjọin ha biko hapụ ha ka ha na-eme ihe ha na-eme enwere etu ihe na-eme ga-esi kpọchielu gị enwere etu ihe na-eme ga-esi ha na-ayọ gị biko to come and join they are not begging you to come and join us ha dị committed ha dị dedicated ha dị serious na-akụ ekwe ha na-akụ egwu ha kekwara ihe na-etinyere ha ọkpa etinyere ha stọd ị chọrọ ịjoin imechi ọnụ imechi ọnụ ọ bụzikwa
eji anwa njelu mee release onye isi họpụta up to today Nigeria ka aghọtara that na ọnọdụ edobere ndị Igbo bụ ife mere inspire ụmụaka Igbo na-enwe ha up to today. Ndị be anyị na-ebe a bụ ndị si na ha dị complex nọ ha nwe ụwa nọ ha dị in charge of this space before akpọ okpo ya ebe a na ha ga-ama the only reason ha ji amakwa na ya bụ na ha na-enye information to these oppressors a na-akwụ ụgwọ secretly ha believe o na mụ na ga-amarọ eji chọpụta ife adị na-agwa ga challenge you go to Nike Lake rent a hall may any Igbo youth something they will send the agent there ọbịa bekene gị sị gị na onye abụ onye isi ndị town union ka abụgo na achị na-agwata onye ọbụla na ọ gị na ya na-arụkọ mgbe a gị ime for information ọ na-enye ndị na-egbu anyị a na-akwụ ya ụgwọ ha nwere ọrụ etu esi ama ndị a bụ na ha nwere ihe ha na-arụ no income no means of livelihood mana ọ ga na-eri festidi ndị na-apịgbu ụmụaka dobe ha ebe a na-akwụ ụgwọ mgbe m bido ife na-eme amarọ m I was naive. I keep saying it. I'm saying it because I'm not ashamed. I was young, in my teens and my 20s. But if I from there, what they go? Amaromu na ndị emeriri n'ahịa na ndị meriri fa na-enwe ọ ka mmeso gụwa awa mmechọpụta ndị meriri fa na-enwe agents ndị be ha informants genyere fa aka to hold down the people forever. Amaburu m ebe the word ghetto bido ghetto bụ word a na-akpọ ebe ndị Jews na-anọ na Europe in the medieval era 16th 17th centuries ebe ndị Jews na-anọ akpọrọ Jews asị ebe ha na-anọ ada etinye mmiri ada etinye ọkụ ada alụ drainage ọ na-esisi a na-akpọ ya ghetto. Ndị Jews afọ nwee ndị kunilelu na fight for justice na-akpọ meeting ka mara ebe a ga-eme ka esi ọnọdụ apụọ the oppressor nwere agent ndị Jews ga-enye the information apịgbuo ndị nke afọ ndị that informant a na-akwanye ihe ọ na-eri for hundreds of years onye na-eme n'ala Igbo enwere ndị Igbo bụ agent ndị ilo that my program ịbịa na-eti mkpu ọba Victor Atasim na Elliot they are sabotaging you they are afraid of you they are scared of you but I will make sure this event will stand. Ọba Victor Ata told me ndị na-fight m may invite m Mbazubiga mechi may invite Ata see I doesn't even name again ndị na-agba m mgba enwere ndị na-ebe a si na-afabụ ndị isi ndị Igbo but all fa na-arụ ebe a to the oppressor bụ anything a na-eme a ga-eji wee mee inspire ụmụaka ka fa wee bido fight for justice ndị Igbo wee site na wepụta si block why sabotage it undermine it cripple it paralyze it crush it. Do you know the funniest thing? Ndị anụwa na-apụ agent to ndị ugwu jụta anya ọba n'isi ma eme ha sị ha ga-crush Elliot but the truth of the matter bụ ha ka crush ha wụsalụzi ebe a as informant maka onye dị 77 years old n'ọlụ as an informant na-apịgbuzi ụmụaka be ha bụ onye dị crushed ndị ọgbụ ya emerighị ọ bụrụ na a na-eme asị na ha gụrụ akwụkwọ na ama ihe ọ bụrụ na gụrụ akwụkwọ mara ihe jee nụrụ zọpụta ndị Igbo n'ọnọdụ anyị nọ n'ime enunu ndị ugwu zoro onye ọbụla ọkpa n'isi ọ bụrụ na ụdị ike give ndị Igbo justice. I follow me. They can't do that. Can they do so? Say go do the people so much. So say be the cable undermining Elliot, pursuing Elliot, another perform here with security, and I'm his next move, and I'm undermine. Back in the in front are the despicable. The fan saw it. Every cavity people which are one people in information. A general hotel, they may arrest Mwaka. Back I can. Ihe ọzọ ihe anyị na-ekwu bụ ihe ndị na-ekiri anyị ugbu na-asị nọ na-abụ maka na ihe a bụ ihe na-apụta ihe onye kwunye na ndị Igbo chọba ịzọba nke ndị Igbo na bunye afa ndị Igbo na-asị ka apụta ka Igbo legodo ma ndị niile nwe ọrụ gbara ọkpụrụ nke na-ada ugbu a bụ nke Allen ụfọdụ n'ime ha oge ịnọsị mbido gwara otu a ka esi agba ya mgba ka na-agbakwa ya mgba ndị niile gbara sọsọ ofu sentence nke ga azụ a oppression a na-eme oppress ndị Igbo ọ bụrụ ọsọ ndị Igbo kpatara ego ka a na-eme oppress a na-eme oppress Igbo niile ma ụmụ akwụkwọ enye different cut of mark or oppression ka ọ bụ oppression a na-eme oppress ndị Igbo ibe eji eme successfully bụ na enwere ndị Igbo na-ebe a bụ agent of the oppressor
Now could their game of perfectly. It was a good game perfectly, but the same agent of the oppressor, Japan and Igbo, has a color of DC. A Japan and Igbo umbrella body, they are blue one DC. What a good DJ. Making their job so have not won a position so you won't suspect the agent of the oppressor. Help the public here, bad, I remember marginalizing Igbo. I got respect for the Uchichi. You're even a bad phone. All day, I'm doing my guests na bro Igbo will invite to my event. Say, why are they fighting you? Say, I don't know. For very many years, you can never believe that. And I fight him. Never, I go beyond to cover my event. What for go not to cover my event? They are not fighting for the Igbo. I want to be here. For Elliot Ugochukwu-Uko na role na any contract local Ajokuta highway. I lose from contract to one state contract, local government, federal, 1 million. I want to be a definite na one committee in the Master Code. Nothing. I want to be a definite alumni who ATL from Kenya all to appointment. Nothing. I go and get when them na fight now. Some people na sabotage him. Oh my bona to say, "Ke kwani value to me just sabotage." Na true. I didn't sabotage him so foolish old men in the 70s. Na ba trust to umu kola na ntanko. Na ka ba sem na Elliot. Isi go. Ke dey fi be India. Maka India fu hana use to sabotage me. My conscience. I have conscience. I'm almost 60 years old. If I'm here for 38 years. Eji me go me echi. E wona be balak no badobe. E be bilimu iwi Colombia. Kambo mu oluchukwu na mama no wine na abo. I'm going to be faithful to my wife for the rest of my life. Na mama ba moto V8, V12. Na mama accept chieftaincy title all the days of my life. Na mama fly first class. Na mama look government contract. Na mama accept any appointments. Na mama also election for all the days of my life. Na mama accept any appointments. Na mama join any political party all the days of my life. And chukwu melomia ona get to. Ne me fa na mefu. If I'm there a while, I'm saying I want to go to Chukwu usually I want to go to what if I know like? I follow me. For water, even I don't know what time it is. Oh, my God, always say, oh, the fuck on there, if I don't know what would be here. Hasn't I made Igbo justice? Hasn't I made Nigeria back to regions? The genie is out of the bottle. We were, and that's if I all bosses who can have a flag. Politicians not to go. Oh, but I can move Barrero. Even Barrero would open there, and the only Barrero, I was going what's that? Sunday one I say, he was him no day. He would have no day. What kind of tomorrow? I follow me. All the years, some on the stage, not 20 years. So some of my natural if it's in Boston, Sangisha be bloom, Sangisha be found upon the SSS and Baby Lagos. I want to I need to at the boom for years. Today, only we could go. And one of the Igbo group, give me up. I want to be my Igbo group. And we will put my Igbo farmers group. Whatever was Igbo group, whatever another, or not everything. Mama, no to go. When Bama, and one about when Bama. Otobo and when Naga, 150 Naga, and one of food and boozer. Or food, near boozer, Naga, over to Sunday. On a monorail, one on a gold or Marandos, have won a lime and the Pomonaga. Even I have when Baba, or if I'm to open the eyes of the police, Hafuzo. I follow me. All those who was in Bialua, Alusimia. Umwaka, we were Umwaka Mary. Umwaka went Mary because even our Umwaka, you go for years. Dosianu, Nigeria, Unojo. I know for years, men implement conference. Onojo, Omwaka was here where natural in Nigeria. With the assistance of agents in Igbo, informers who knew when they get work a point if you like them. I will not be so Omwaka. We were one day.
mark my words, one day ụmụaka ga-ewe iwe na-akụ egwu onye mere obi ya gba arụ na-ekpe ukwe wee na-agba ihe na-arụ. Are you following me? The mark my words, ụmụaka wee mmeri dee na akwụkwọ maka na ikpe n'ala ha wee mmeri. Ibe eji si na nso ha bụ na na-ekwu eziokwu na-ekwu bụ kedu ihe ụmụaka merụ? Nothing. Ọ gwụsịkwa ya agụrụ mụ agụ ya si na ga-egbu m a na-achụgharị m gidigidi gbodo no event that block war everywhere, paralyze everywhere. Enwero ife na-eme n'ụwa without Chukwu ime approve. Chukwu kpọọ m tata ana m jezi ya ngwụla egwu na-azị I'm coming home maka aka m dị ọcha obi m dị ọcha. Oisa ekelela gị otu ọ dị ugbu a kedu ozi ga-ezipụziri ozi na-ezi ụmụ Igbo bụ jisie n'ike Chukwu gbaa unu ume. Ndị ọjọọ a niile ofu ụbọchị njinji ga-eji. Ndị ọjọọ niile dobere ndị Igbo na ọnọdụ anyị nọ n'ime nọ ebe a na-aza Igbo niile ofu ụbọchị njinji ga-eji. Ndị ọjọọ niile a na-atapụ fonu m gwana ndị eje dibịa agwọrọ m ọgwụ esendịrị m tekst na fonu m na-aga native doctor aha ya from Ijebode a na-eso m n'azụ na moto na-achụgharị ebe niile ofu ụbọchị nke gogo market no go return. Ụmụ Igbo jisie n'ike na Chukwu kwụrụ n'azụ. Enwero ife ga-eme ka mmeri rapụ Igbo nke anyị nwee mmeri. Enwero ka ndị ilo ka ndị ọjọọ merie ụmụ Chineke anyị nwee mmeri. Ndị niile kwuru eziokwu nwee mmeri. Udo dịrị unu. And na mmechi achọọ m echi afụrọ m ndị niile mkpọrọ afa na the video ibe ndị niile mkpọrọ afa every name mkpọrọ dị a 28 names mkpọrọ afa kọba ije mụ na fa ọfa gburu m fawa fagbuo m ka fa nọrọ 200 years ebe na-ebi a na-akwatara ego sekuriti ha na-eri aka ji gbuo m. Ndewo.